Barusi, Sabala. We don't kind of fire. Put a button, Agbada. You don't say Agbada don't get button. If on Andy will protest, if we go Kafia Zona, Zoka, Fiana, Kafia, and Obona Senania, or Zoka, Fiona, Jelle, Macanamwana, Raka, so we thank God for 1st August protest day. Oh, one picture for the picture. I love that picture so much. Ebe ndị Muslim na ebe ndị Christian na secure offer. Udi fa okwani abu na peace ade. Anyị melo protest. Asị na anyị nwa bụ problem. Anyị na-eme na anyị nwa bụ problem. Amala m ihe this tribe na Igbo me ndị mmadụ n'ọnụ. Ịghọtago? So mmadụ emebikwa n'ife. Amụrụ m ka ihe si nọkata na-asị onye na-enyere pawa ya meelu gị ebele. Amụrụ m ka ihe si nọkata na-agwa onye na-etinyelu n'oche ị na-asị ya ga-enye i change wine vote ya ịbụ onye ala reason godi ya mbọsị ya eme protest ya afụkwu ya n'anya anyị na-abụ afọ where people na-elu utu ngwa afịa ndị mmadụ ọlọri onye atụ na-amị lone n'ụwa ka m kwuo okwu oji onye na-anị mmanụ oji waskelembe onye bochi na mmanụ n'ụwa ka m kwuo obi m maka nchake m n'ụwa bụ elele mfarusi. It can only get better. Oh man, dịkwa kude. Gezie ntị, listen. Ọ bụrụ na ndị a na-ekwu maka fabido protest ma ife ị ga-anụ enyi na-aga nụ na iso gị n'azụ gwọgwọgwọngwọ ọ na-efuru na ndị agha bịara efuru na onwe ka ezi siri kọlụ na ife ajela pụlụ na anyị Nnamdi Kalụ ịghọtago ka m nwajee na nke ụmụ alụba m nna ahụ a na-abịa onwelo